Nze mụọ ọzọ. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ọmaka meela anyị n'ụbọchị. Anyị na-asị ka ọmaka meela anyị. Ihe anyị ji bịa bụ inu na okwu. Igbo na-asị na akwụkwọ juru ọhịa, mana aba achọba akwụkwọ ọkazi. Igbo sị na awọ anaghị agba ọsọ efifie na nkịtị. Ndị Igbo na-ekwu okwu na-asị na otu mkpụrụ akwụ adịghị mma ifu n'ọkụ, maka na asọkata eze anya, Igbo sị na a ga-ekpu nkata n'iru wee gwa ya okwu. Ndị Igbo na-ekwu okwu na-asị na agbụsị gbaa otule, ọ mụrụ akọ. Ụmụ Igbo, ka anyị cheta na atụọrọ ọmara, ọ mara, mana atụọrọ ofeke, o fenye isi n'ọhịa. Ụmụ Igbo, ana m asị ka ọmaka meela anyị. Ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ntụ. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, anyị na-asị ka unu sonye anyị n'ime ka ozi a gbasaa, maka na ndị Igbo na-ekwu okwu na-asị na gidigidi ugwu eze. Ka emesịa.